N'ịgba mbọ ya ineba n'ihe iche aka mgbe nke ọtụtụ ụmụaka anaghị eje akwụkwọ, gọọmenti etiti ewebatago amụma inye ụmụaka na-eje akwụkwọ nri bụ nke a kwụsịbụrụ site n'aka ọchịchị President Muhammadu Buhari n'oge o mechara ya ọtụtụ afọ. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu gbasatara ya bụ ihe n'oge ha nwere ọgbakọ otu abalị n'ihe gbasara ịtụrụ ugo mmeri ihe dịgasị iche iche a na-eme malite n'afọ 2023 ruo afọ 2027 na Abuja. Minista na-ahụ maka mmụta bụ ọkammụta Tahiri Mamman mere ka amata na iweghachitekwa ị na-enye ụmụ akwụkwọ nri bụ ihe kachasị wee bụrụ ebumnobi ọchịchị Ahmed Tinubu ma bụrụ nke ga-etinyezikwa ụmụaka lụrụ n'ogogo basic nke 6. Princess Ekwuyajide n'ụlọ ọrụ anyị dị n'Abuja kọrọ akụkọ a ka abịa ihe si wee gaa. Ahụ siri na iweghachite nri ụmụ akwụkwọ ga-enye aka ịkwụsị ihe ịma aka nye mmụta nke bụ na ọ bụrụ na akwụsịghị ya o sie ike imemi na ọtụtụ ihe ịma aka nye ịkpọghachi ụmụ akwụkwọ hapụrụ ụlọ akwụkwọ. Ọ sịrị na onye isi ala nyere iwu ka eweghachi inye ụmụ akwụkwọ nri ma bufee ya site n'aka ministri na-akwalite ọdịmma ndị mmadụ nye ya ministri na-afụ maka mmụta ka e wee nwee ike ịkpọghachi ụmụ akwụkwọ ruru nde 15 n'ọnụọgụ n'afọ 2027. Minista ahụ mara ọkwa na ya bụ ministri ewepụtago ọtụtụ atụmatụ ga-enye aka ịtụgharị nsogbu ụmụ akwụkwọ hapụrụ ụlọ akwụkwọ ma kwalite ezi mmụta na Naịjirịa nke gụnyere igbo mkpa ụjọ n'ụlọ akwụkwọ site na ha na ndị obodo dị iche iche na-arụkọ ọrụ ọnụ. Site na Abuja, Princess Ekwuyajide, akụkọ ụwa ABS.